Kedu ife dị iche na onye bụ onye mmiri na onye bụ aka ji ọfọ mmiri? Onye bụ onye mmiri bụ onye si n'agbụrụ mmiri wee bịa. Onye ọbụla bụ onye si n'agbụrụ mmiri wee bịa na-enwerịrị otu maọbụ onyinye amala ịbụọ dịgasị iche iche maọbụ dịrịzịa wee gaba. Ọ bụghọkwa iwu bụ na ọsọsọ ngị nwa bụ onye si n'agbụrụ mmiri bụ onye nwere onyinye amala. Enwekwalụ ndị ọzọ nwere onyinye amala dị iche iche, mana abịa a ga-enwerịrị ife pụrụ iche na onyinye amala nke gị iji wee mee ka ngị nwa wee kwụchapụta karịa ndị ọzọ. Ife ọmụmaatụ, enwere onyinye amala dịka ite egwu, enwere ndị a na-enye ịgụ egwu, enwere ndị a na-enye ọzụmafịa, enwere ndị a na-enye ọrụ dị iche iche na nka na ụzụ, enwere ndị enyere onyinye amala nkụzi, enwere ndị enyere onyinye amala okwu ọnụ wee dịrịzịa wee gaba. Abịa na onyinye amala dị iche iche, ndị ọzọ sikwa n'agbụrụ dị iche iche enyere onyinye amala. Ife ọmụmaatụ ka anyị were nkụzi. Enwere ndị enyere onyinye amala nkụzi dị iche iche sikwa n'agbụrụ dị iche iche, mana abịa onyinye amala nke nkụzi gị ga-apụ iche iji gosi na enwere agbụrụ isi na ya wee mee gịnị wee bịa ụwa. Ife nke gị ga-eji pụ iche wụ ka ị wee kwụchapụta ọcha, ịmalụ na ịbụ gịnị na isi n'agbụgbụ mmiri wee bịa. Ọtụtụ n'ime ụmụnne anyị na-ajụ sị ọ iwu bụ na onye ọbụla si na mmiri? Ọ bụghị iwu, mana onye ọbụla dị ndụ nweliriri elili jikọtalụ ya na mmiri, maka na ọsọ mmiri bụ ife Chineke na-eke ha eke. Maka na dịka esi kọrọ anyị na o kwuru okwu ọnụ sị na ekewa mmiri na ana. Ọ ya kpatara oge ụfọdụ na-ekwu okwu ana m asị gị, ọ bụrụ na ị bụ onye na-ebi ndụ ka o si sọ gị, ejikwa na aja ana na mmiri wee gwuo egwu, maka na ụzọ ife na-abụ a bụ ife dịbalụ ka chi si wee kee ha kemgbe ụwa. O nwere onye ga-akọtanwu ka ụzọ ife na-abụ a si wee dị. Kedu ife bụ na ị bụ nwa mmiri? Nwa mmiri bụ na isi n'agbụrụ mmiri wee bịa. Mana abịa n'aka ji ọfọ mmiri, ịmalụ na enyelu gị ikike ịtọ agbụ, enyelu gị ikike ịgwọ mmadụ ọya site na mmiri, enyelu gị ikike ịtọpụ mmadụ n'agbụ site na mmiri. Onye kpatara oge ụfọdụ a na-asị na ọ bụghị na agwalụ gị na ị bụ onye mmiri maọbụ na isi na mmiri, ọ bụrụga nya bụ na ị ga-eduruga mmadụ jebe na mmiri. Enwere ndị bụ na ife a chọrọ bụ ka ị mara onwe gị, mara ebe isi, ije bibere onwe gị ndụ gị, ịmalụ na nke gị abụghị nke ga-abụ idu mmadụ wee mee gịnị wee na-eje na mmiri. Maka gịnị? Enyeghọ gị nwa ikike ahụ ịtọ mmadụ agbụ site na mmiri. Ndị enyere ikike ahụ ịtọ mmadụ agbụ site na mmiri bụ ndị ji bụ aka ji ọfọ, ndị nwere ike ikwu okwu site na mmiri, ndị nwere ike ịtọ mmadụ agbụ site na mmiri, ndị nwere ikike idu mmadụ wee gaa na mmiri. Mana ọ bụrụ na nke gị bụ sọsọ na isi na ya bụ agbụrụ mmiri wee pụta, enyeghị gị ya bụ ikike, ọnya bụ na imechalụ mmadụ ife, ya bụ ife a na-ada aka oghere maka ifi gịnị na ịhapụrụ ife agwalụ gị, ụzọ etinyelu gị jee tinyebe n'ụzọ ọzọ. Ọnya pụtalụ na abịa onye ọbụla si n'agbụrụ mmiri nwere ife ọ na-agabiga na ndụ ya. Ife ahụ ọ na-agabiga na ndụ ya, onye nke ọzọ sikwa n'agbụrụ mmiri ga na-agabigakwa ya bụ ife. Ọnya pụtara abịa onye a na-akọ nke onye a na-akọ nke, ọ dịka ya si na ya na ya nke ya na ya na-abụ yikọtalụ. Ọ bụrụ n'ọnụ oyibo asị na ndị ji ọfọ mmiri bụ ndị ji the gift to liberate souls, the healers, ndị ga-abụ na ha nwere ike iji sọ mmiri wee kwubie okwu wee zọpụta mkpụrụ obi. Nọ ha ga-eji ọfọ ha kwuo okwu na mmiri, mmiri anụ ọnụ okwu ha. Ndị ga-abụ ọ bụrụ na ụdị nsogbu ọsọkwala onye ahụ nsogbu ya taa nchara,
onye ahụ ji ọfọ mmiri kwubighakwa okwu, nsogbu ahụ abịa na mmezu. Ndị a bụ ndị akpọrọ the healers. Mana onye ọbụla na-abụghị onye bụ aka ji ọfọ mmiri, idemelu mmadụ ife na mmiri imechala ife aha na-ebe ka o si ebe. Onye ọbụla bụ aka ji ọfọ mmiri nwere mkpụrụ obi etinyelu gị n'aka to liberate. Onye ọbụla bụ aka ji ọfọ mmiri nwere oge ọ ga-eji wee bido ọrụ ya. Ọ bụghọ mgbe nke onye a bidoro ka nke onye a bidoro, maka na ị nwere nnukwu uchi. Ka ọha m otu a n'ọnụ, Ada Ndị Gboo bụ afa m. Nyelu m aka tụsaa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnyelu m okwu na ngalaba okwu ma tụsaalụ m ozi a. Ọ bụ na nke a bụ izi ị na-esonyere anyị, si gị eme daalụ nnọọ. Ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo, asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne ya. Ọ bụ na ị na-esonyebụla anyị na mbụ, anyị si gị ndeewo, maka na ọ dịghọ fecha fecha ị na-akwado mmadụ site n'ahọ wee ruo n'ahọ. Ka ọha m otu a n'ọnụ, ndewonu.